Anyị start ya moto, anyị na-eje ihe anyị na-eje. Ọ ka ọ dụ. Na-ebupụrụ ya okwu n'ụka, ma okwu n'ụka ma ewepụ ya akpa aghasa mmụọ ezu abụọ mmụọ agbacha agba mbọ agbachata ihe tata ka ọ na-ebi n'ime ndụ ibido tata dị gaba aka n'ụba ya bụ nke ọ na-ekwe n'ihu na na-azụ, ọ na-ekwe n'azụ na n'ezi ihu doo na ayọ ka nna ayọ n'isi arụsị niile dị n'ala Igbo, n'isi arụsị niile dị n'Ideato. Omenala Igbo, omenala Igbo. Akpọkuo gị ebe ọbụla bụ ebe unu chọwa na mụrụ onye na-ego ka unu na-ebụrụ oyi bụrụ enyi. Ọ na-agụ, ọ na-agụ, ọ na-ayọ, ọ na-enye, ọ na-achụ, ọ na-achụ, ọ na-akụ, ọ na-eme epe ụlọ. Biko, ya ka na-ekwu n'isi amụrụ onye na-ego. Ejeaki nwamba ka ọ nwa Enugu steeti, nwa afọ ka ọ bụ asị ndo bido tata dịrị gaba, ọganihu ya bụ nke gị. Ịsa n'ọnụ na-akpọ ya ekwu, olu na Igbo a na-azụ ndị ọcha na-azụ ndị ọcha. Ikenga wara aja jụ oyi, a sị na ikenga nye ya echinata echu na eke n'oge. Ọ mụrụ onye na-ego bido tata dịrị gaba, ikenga ya echinata echu, ikenga ya echinata echu na eke n'oge afọ na nkwa ahịa na-anụ ụbọchị na anọ. Ọ bụ nkwụcha mmụọ ọzọ ekwugharị, ọmụ ife ọzọ ekwugharị eji m o ji mataba ọfọ n'ogu ka m ji ekwu okwu ọfọ n'ogu ka m ji abịa o ji mawuru ajọ mmụọ, mawuru ajọ mmadụ, mawuru anụ ukwu, mawuru anụ nta ka anụ ụbọ ka a na-esi n'ala wee na-akpọ ya ọkpọ sị na ọganihu ya bụ nke gị, ndụ ya bụ nke gị na ezinụlọ ya, ọganihu ya bụ nke ezinụlọ ya. Ọ bụ etu ya si godo, ọ bụ ihe mkwuru ihe emezu n'isi na eke orie afọ na akwa, ọ bụrụ na etu ọ bụkwa na ọfọ bụ onyinyo. Onye na-ego mawarụ m oji ezomọgọ amụlụ onye na-ego na South o. Ọjị gbara isii, ngozi abụrụgo nke na eke n'orie afọ na akwa ahịa naanị ụbọchị naanị. And ọjị a, Ọkwa ofu ọjị ekechi. Onye ejak ihe ata ọjị a n'afọ a mụrụ onye na ego ọjị gbara isii anaghị eke eke ọ ngozi. Okay. Ọ bụ Ngozi nke ya nwa. Ma nke gị nwazi ọkpọrọ oku ọjị atazi ya n'afọ. N'afọ ya nwa. Ọ biko na ndị mbụ ndị ebere ndị isi ugwu ọkwa ihe nkwukwu ọjị gbara isii ka ọjị ngozi, ọjị amara, ọjị udo n'afọ a mụrụ onye na ego na ejak ọjị nwoke wee na-asị doo ndị mbụ ndị ebere ọkwa ihe nkwuru. Gada gada. Amụlụ onye na money salịbụ. Nke a bụ ọjị ọjị ọgbata ụnọ ka a na-akpọ ya agbatagodo mụrụ onye na-emeri ha na-eke merie onye orio merie na afọ merie na afọ. Nke a bụ ọjị ọgbata ụnọ n'afọ mụrụ onye na-ego na-eji akị oye nwoke eji akị nwamba ngwa Enugu steeti ka m na-ekwubi okwu wee na-asị ọjị a ya bụ ọjị ọgbata ụnọ wee na-asị etu esi godo na eke goo n'orio goo na afọ, ọ bụ etu ọ bụkwa na afọ ọ bụ oyi. Amụrụ onye na-ego. Happy birthday to you. Happy Nna birthday chere to ni you. o ikenga eke ebunere na ọjị gbara ịtọ. Dịka dịka dịka. Ikenga awara adị egwu awara ajụ oyi. Mpa ọjị ọjị gbara ịtọ ọsọ enwe. Ọsọ ngụ uwe nke a ọbụla ile. Amụrụ onye karịrị egwu gụwa nwe nke a. Ka anyị debere arụsị nke a ka anyị na-ewe Eh, ya na na-ekwu. na-ekwu. Ọ ya wee. Ọ na-adị arọ. Eh? Nwanne. Kpanitezi ụba, kpanite ụba, kpanite ụba. Ya ya. Mawalụ m oji, mawalụ m oji. Ose! Ọrịa ọjọọ! Amụrụ onye mba! Amụlụ onye ya bụgwu siri ike rinne o. Ịma na ọ bụzi nka ka iji arị ya o. Maka mbekwu marụ marụ bido marụ bido. Asị na ọ hara kata ka ọ na-agazi ebe. Amụlụ onye onye ụwa enwe enyi ọma o. Onye amụma ara dị ire na ana amụlụ ya. Ya na nkụta ọfịa bụ nwanne o. Anụ ufe bụ udene ka ọ bụrụ onye na-ego. Amụlụ onye ịda mba bụ ịna na-achị azụ. Arịrị ọrụ maka onye ngologo obi. Onye ịgarabada bụ onye nzuwa abụ. Ezumezu egwu egwu arụ arụ eme nchụkwa. Amụrụ onye na m ji ọnụ egbu ọ dị saa. Abata ya ọ fụrụ dịka akala ife ọkalụ. Onye ume ngwọpụta ọkụkọ ọkụrụ akụ. Na mma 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 o. Na mma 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 o. Ọdẹ! Abịa, abịa. Ọ bụ ka ọ dị. Amụrụ na ego. Ọ bụkwa birthday gị ka na-aga n'elu. Eh? Anyị na-agụ ọgọ fọndụ na-asị njebe ejebe ije awele. Mbọsị njụ kwapụ na ga-ama. Amụrụ na ego dogbu na South Africa. Eh? Na-ekenekwa emekene ọ na-atụ kene kulu aṅụọ. Amụrụ onye nwe eze, mmọnwụ na-eme ụbọ. Na ọ bụkwa na ife onye na-eme bụ eji mara onye ọ bụ. Amụrụ onye be anyị ohohoho. Ha ma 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 ma. Amụrụ onye n'ọkwa na ọka ibe ọmụma. Abụla ajọ okwu tụrụ egwu ka ọ bụ. Onye kwụrụ aka m ka o mewe ụbọ. Ekwe akarịkwa na gagwa ya ebe a nọrọ tụ ya. Aka ije na onye mkpụrụ ọgụ. Mbịambịa rechiri na anụ ọzọ. Ịma na ọ bụ itinye isisi ka ọ bụ. Na mbikọ na-ebute ajọ mkpagbu. Na mmadụ ga-anọbe ndị mmadụ sirita. Igwe na nnukwu ji na-akarị ịrụ n'ọkụ. Nwanyị ebiri n'isi ibe ya ebina. Amụrụ onye nwa mụrụ n'obi ego. Eji m nke a na-anara mmadụ ihe n'ike. Na ndị egbuo mana onye kwukwa ego ibu o. Oke tụrụ ọnụ n'elu n'otu kọ ya. Ịma na ofu onye nzuzu abịghị ozu. Nwanne gị mana mwepụ ndụ m agụ. O ji bụrụ na nne m ndị ya gbara sụchala ebe agụ na-akpa. Ụfọdụ sụchala ebe na-ele ọkụ. Ndị ọzọ Gbaghara sọ na akwụkwọ eji n'aka. Anụ kwuru dị isi agba agwa emi ya. Ụjọsị agbapụ ọkụ pụta n'ọgwụgwọ ọnwụ. Elu ahịa ahụ ojo ga-ejelu nne. Amụrụ onye ọ bụ ọnụ na-adọta agha. Onye metere nwa ọkọ ya lalụ. Na nsogbu aha ka si n'otu ndị nwunye di. Akọta ọdụ nweze obodo si anyị rụzọ ndị megherie. Mana anyị eji na ọkụ ọkọrọ kọba anya. Mana obi nwaanyị amụrụ amụ na ibe ya ọ darụ n'elu. Ubi agbara okwu gị n'aka ji ya. Nnukwu ndụ ụsụ nwaanyị ghara ya asụsụ ya. Onye nkụba azụ na-achọ obere na ogbu mmiri. Kelee ebe ọ chọrọ ka ọ gbaje. Na-asị na nkwụda ọkụkọ eje tụ ya ọnụ. Ajọ nwa ọkụkọ obi n'ọsọ echebe. Ihe akọwa ebe nna ha si bịa o. Atụkwa n'okwute na osimiri. Amụrụ onye na mkpụrụ mmiri aghaghị ise. Okwu dara ọnụ na ụtụtụ abịa alụ. Adọkpụrụ ise na-ekechi ise na ọla ezuzi. Ije n'ụlọ ma akwara asọ. Iwe adịrọ mma ekwelọ ka ekwe ekene. Kwere na nna ee ee ee. Anyị abịago na ghọta ebe Chukwu kee gị taa na ghọta anyị abịago ịbịa mee happy birthday gị ghọta ọtụmakwara amadụ na spesi nke anyị efukwara ọbọkwa the same spesi ahụ kwa spesi nke m dịkwa iche ghọta ya anyị na-ekpe ekpere bụ ka Chukwu na-agọzi gị ya ọ bụla ị na-etinye aka na ka ọ na-aga ogologo ndụ na ahụ isi ike ka ọ na-aga n'ahịa n'ahịa ghọta. Macharia. Anyị abịagokwe. Ego na South ekene m ekene ngụtụrụgara n'obodo ọnụ n'ọnụ okolo. Amụrụ onye na-agụ amụrụ onye na-ego ihe na-eweta ma nkọgụ. Ogologo ndụ na ahụ isi gị Iche. ị ga-anọ. Ọ bụgoduru ndị iro gị ama mfụ gị anya. Ndị iro gị ama mfụ gị anya. Onye ọbụla ji ihe nke gị oge ewepịa taa bụ birthday gị. Ihe m na-agọrọ gị bụ more hazard in your account. Akaụntụ gị ama nchi echi. Ihe ọ ga na-abụ bụ multiply multiply. Ama minus ama. Amụrụ onye na-ego amụrụ onye na-ego. Ihe ihe ihe. Amụnye na ego ọya ekwu ka a na-eme anyị si jebe ejebe ije awele odogwu na South Africa ọ dị mma na-eme mma. Ana m ekene ndị ọyị gị, ndị ọyị gị niile a sị na ọ ga-adịrị fa mma. Tata ka ime plus one ka ị tụkwasara afọ n'elu afọ nke ịdị adị onye ijuwa nkanụ na pasha nwata wee na-agụrụ gị ọfọ ndụ na ndị mmadụ ọha na eze juru ebe a na-emere gị ọfọ ndụ na-asị na ya adị ka echi na echi ada agwụ agwụ. Long life and prosperity. Ha? Nwanne, kedu ihe a gwara ya? Long life and prosperity. Ogologo ndụ na Ọ bụla ya na-ego. Ọ ka ọ dị. Na a na-eto. Lọlọ lọlọ. Ya. Aya. Nwanne, spechi spechi unu nwa ka ọ dị. Abi. Ụfọdụ ọka spesi nke ọzọ. Spesi nke ọzọ. Ọ bụrụ onye ego ọzọ. Spesi mụ na my brother. Ọ Ọchị. ọchị. Ọtadachi. Aka ya dịrọ mkpụmkpụ. Aka ya dịrọ Mgbe aka were ere ya. Aka m dị lọngọlọngọ agwọ. Nwanne, anyị ji mmanya anyị ji mmanya wee na-ewu iche amụ na ego. Happy birthday. A na-asị na ụbọchị njọ n'ụkwụ ama mpụ gị anya. Eh? Onye ji ga-amụ ije aja were were ọ ya dalili ngwọlọ ọkọ tigbuoru gị ajọ mmadụ ana m eri eru gị ndị ilo abụrụ onye osisi fụrụ ga atụ mgbe ufere ma dịrị ya onu onye jụrụ ife iji wee dị n'ọrịda n'enido enu echie ya uri ọ bụ ka ọ dị. Happy birthday. Odogwu niile atọ. A na-asị Happy gị, birthday to you. Odogwu long niile atọ. life and prosperity. Happy birthday to you, Amụlonye. Ẹjẹ́ kí wọ́n bẹ ní mẹ́wàá ibà lọ́kẹ́kẹ́ náà mú lọ ní ẹ̀nà Amụlonye, ìdání. happy birthday to you. Odogwu na South Africa gẹ̀ n'ọnụ.